Ojana man oke nwanyị nọ n'ikiri nkiri n'obodo mbara eseku dị n'ọbịa ọsọ n'ọnada ada ojenekwa ọdụ ka ọha anadị ije ego ọha niile na je eje ego ojenekwa ananụ ga-abịa ka mobility membelu megu mmalụji nkata amaghị ete na mama gete dayila aba analụ metere ayakọta ihe okokoko ayakọta ihe okoko pantelu me ọka onye mmemme ọ ga-ekwekwa omume zụta nze nwanne ga-atere ya suru izi banyiye ịghọta edelume Alhaji Musa na Abuja Bank kanutele Moniki Weze ịghọta edelume ọgada ekweru jiri kuchie ya ọya pantelume ụmụ Igbo niile Igbo na oluwe n'ụzọ anyị wee na-ekelekwasị His Royal Highness Igwe F1